ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mma ekwu abịaba m ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ anyị Igbo mụrụ m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị agwụ bịara ahịa na ụfọdụ akwụkwọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Fraịde bụ abalị 31 nke ọnwa asaa afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ga tata bụ eke mma n'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Godwin Ọnụọha nwa gramma ya zụziri nke ọma baba nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kpere ya mana nwada nwoke ọcha Clara anaghị ekpete na ana m agba mbọ odogbo papa ebube Clara nwoke ọcha na ebe a n'ụtụtụ a nwaanyị ọmazi gị m onye ọ ga-adịrị mma ụdara ji amị n'ọnwa Nọvemba nnọọ ndewo the floor is yours. Ọka na amị na nwa Disemba kelee ọha na eze iji ala ekekara ịmachi energy for energy Salachi olu otu imere ịhụkwala ihu eluigwe nke taa asị m nke onye na-eme ya gbado anya ụbọchị taa marụ nụ ma ndewo ewe m na-agwa gị na o nwere mkpesa m chọrọ inye gị isi gịnị ị hụrụ lọya m na-egbughị m ma egbuo ya ọwụzụ onye gị nọ ma lọya m na-akpachapụghị anya ma aha nwoke ihi agba fesie ya ọ bụ oge anyị nọ n'ime ya na ke ihe o mekwara ọghọwụ ego inyezu ya ego ya one city no inyezu ya ego ya abawa agwa ahụ gị ya abawa I told you kedu ihe mere m ji akụzighị m ya ụgwọ na nna akụzighị ya ụgwọ ọ gaghị eso ha ma aga ọzọ lọya gị wo ichema ọnwa Ada Clara I talk am akwa m gwara gị ya agwa uche agwara gị ka m agwa gị ịma ihe na-ejeme gị mkpu okwu gị sọ okwu nwaanyị ị na-adịkarị fasta cherenụ ka nland ya tupu gị jọji wa imi ihe na-ese gịnị na-ese lọya mụ na ya kpuru 500,000 ha chaja mbelụ lọya nda uche chere ijicha 500,000 initial payment ma kwụọ 350 uche chere wait ọ 250,000 ka 350,000 naira si ya mgbanụ ka ikpewagodi ikpe a mgbe ikpe nwere ebe anyị ga-ekperu ya ma akụkọ nke fọrọ ime ozugbo anyị na-alọta ikpe yesterday ya amachiwe m ozugbo anyị na-ekwucha okwu na redio m na ozugbo ya echebiri m saga m akụziri ya egbe so what do you mean anyị ekpela ikpe ọkwa ị na ebe ahụ eyigharị ikpe tinye ya Tuesday next week uche it dey shock me but thank God na enwena m shock absorber it dey shock me kedu ka m si ashọkụ gị uche ijicha 350,000 mana agwa gị weta ego ka m ga mechie taa Clara o nwere ihe ị na-anaghị aghọta na mata o nwere ihe ị na-anaghị aghọta na mata eche mma mụ na gị nọ the worst thing ga-eme nwoke bụ nwoke ibe ya ịjụ ya so ọ ga-eme gịnị imagine nwoke ihi agba ịbịa na-arụ m aka n'anya na-agwa nsị gịnị ka m ga-eme na-ekele m my chicken gị si mgba nkịtị ya wụrụ gị ga-agba nkịtị ọkụkọ wee ego ole anyị zụrụ ọkụkọ ego ole ọkụkọ anyị kpuwe okwu ije mefu 350,000 na-akwa n'obere nga ahụ ịka ga-akwụkwa lọya chaja mbelo chaja no one put ordinary ya wụ nha anụ nwoke ihi agba nọ gị mefuo 350,000 ọwụ nha nwoke ihi agba ka ọ mụrụ ọkụkọ ahụ mana uche m bịa nga akpa gị aka na-akọ ihe ị na-akọ mkpa gị aka gị isi m iji ha ego ị maghị na onwe ihe dị ka ile nwoke arịrị nwoke ihi agba chọrọ igosi m na o ji ego mana Tinubu si we will fight to the end we will wrestle to the end mụ na wepụ aha m n'ọkụkọ ahụ ị hụrụ Tuesday don't involve me ihe ọ gbasara ọkụkọ uche erase my uche ị na-achọ ya ịga agala ihere mewe gị ihere mewe gị lee nwoke ihi agba ndị be ya na-aha ya moto uche ọ na-emere ha ihe aga ịnọchite anya ya ihe yara gịnị ihe yara trọk ndị be ya na-aha ya moto otu a aga ịnọchite anya ya ka m bịa were kwụkwụrụ gbamgbam nga were chi nga trekịrị gawa ahịa ka ị na-achọ ya ga-agala uche nga m na-eso gị emetara ike na akwarụkwa agbachachala m nekwe m ka m ji ụkwa agagharị ala Owerri mana eche njicha 350,000 hai
sogbe adị nwoke iyi agba mụ na gị ga-ahụ isi ya ọ dị ego ka ọ dị Igbo mụrụ nzemam ọzọ tupu anyị eme ka ị nụrụ nnọọ ya bụ isiokwu anyị ga-adọ vam n'ụtụtụ achọrọ m iji ohere a kelee ndị obodo ụmụ ọsọ dị n'obodo Mgbeisi kwụrụ na nke onwe ya bụ nke dị na kansụl ime obodo ọha ji ebe ma nke steeti Imo bụ ndị gaji ime owu festival ha taa ụmụ ọsọ anụ owuwo owukpa ime ihe bụ owukpa ị ga-akpa ala o ama mme na-aghọta ị ga-akpa ala taata ka ya bụ kọchọ ha ụmụ ọsọ awụ ndị ụmụ onu mụrụ mana ụmụ ọsọ nyere nri ndị nụrụ ha ndị ma ihe a ga-aghọta ebe ọ gara ụmụ onu mụrụ mana ụmụ ọsọ nyere nri ọ gaghị ezo ụmụ ọsọ na-achụ n'ọkpata lukat yo ọ dị ego ka ọ dị Igbo mụrụ nzemam ọzọ n'ụtụtụ ịmasị ọ na-abịa ihe karịa sị tụọ ya aka anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro okpo na Ukwutukwu ego gọọmenti steeti Abia kwuru na ndị ndọrọ ndọrọ ọchịchị na steeti ahụ ga-akwụrịrị tupu ha amanye bilibodu ime achụnta vootu na steeti ahụ ya bụrụ na ị maghị gee ntị ka anyị mee ka o doo gị anya gọọmenti steeti Abia anọrọla na nso nso a mee ka o doo sekere na edim anya na onye ọbụla bụ politishan chọrọ ịmanye bilibodu achụnta vootu onye isi ala ị chọrọ ime kampen onye isi ala na steeti Abia ị chọrọ iji bilibodu eme ya ị ga-akpọrịrị narị nde naira abụọ 200 million naira anaghị ebe ya ego ịchọkwa n'ime achụnta vootu maka ọkwa gọvanọ ị chọrọ ịmanye bilibodu achụnta vootu ọkwa gọvanọ 150 million ịchọ nke senate 150 million nke House of Rep ụlọ nnọchiteanya ala anyị 50 million nke ụlọ nzukọ omeiwu House of Assembly 20 million naira na anaghị ebe ya ego Clara nwoke ọcha ndị otu pati ọzọ etie ndị ndọrọ ndọrọ ọchịchị agbaka si gịnị na-eme Doris Ogala Doris Ogala apụta bawa wee na-ajụzi ọchịchị Alex Oti kedu ebe ị chọrọ ka m ga weta 150 million uche naanị billboard orukwana ego iji gị chụwa ime nke mee kampen ebe a mee kampen ebe a naanị billboard ka iji manye billboard gị a na-elere gị elere anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị nke a ọ dabara adaba nke a ọ dabara adaba kwuo eziokwu o wepụkwa sentiment elekwala anya n'ihu kpọkwa okwu aha ya bụrụ na ọ dabara adaba gị si lee ihe mere nji si na o mere gịnị ọ dabara adaba ya bụrụ na ọ dabaghị adaba gị si lekwana ihe mere nji si gịnị ọ dabaghị adaba ọ dị mma ịkpọ okwu aha n'ụtụtụ a ya bụrụ na ị nwere mmasị izibatara anyị ozi na WhatsApp anyị maọbụkwanụ na Facebook anyị ịchọ izibata na WhatsApp were akara ekwentị abụọ 07074913438 07074913438 maọbụ gị zibatara anyị ozi na Facebook anyị gaa na Facebook chọwa Eko FM 100.7 Eko FM 100.7 maọbụ gị dee naanị Eko FM kliki ịkpam kiriwe anyị zibatara anyị ozi like kwa ma share ya ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Vanguard gezie ntị ahụ na ndị bi na steeti Delta dịka ha na-eku mmanụ ụgbọala n'otu ụgbọala ukwu tanka ọ wụdara n'otu ebe ọwa ma dịka City Gate bụ nke dị na Asaba bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ya bụ ndị oyi ọha egwu terọrist tọrọla mmadụ dị 176 176 persons na kansụl ime obodo Kayama nke steeti Kwara apụtala yi egwu ma kwuo ya hoo ha na ọ bụrụ ma ndị obodo ahụ gaa n'ihu jụ imezu ihe ndị ha gwara ha si ha mee na ha ga-ele ụmụ nwaanyị ndị mara mma n'etiti ụmụ nwaanyị ndị ahụ ha tọrọla atọrọ lụwa ha ma gbukọ ndị ọzọ
igirigi 2026 anyị ga-enye Peter Obi na Kwankwaso vootu dị nde 5 million votes n'ala Igbo ma chekwaa vootu niile atụrụ ka otu Kwankwaso National Network kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na o nweghị onye ọbụla INEC na-akwado na ntuliaka elu afọ 2027 ka mụ Peter kwuru ọ bụ iji mara ihe ndị mmadụ ga-ekwu mere ka m ji gbaa akwụkwọ ka Gege kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu egwuregwu bọọlụ Atletico Madrid agaala nye FIFA mkpesa gbasara ka otu egwuregwu bọọlụ Barcelona si akpa agba n'ebe Julian Alvarez dị. Otu jikọtara ndị dọkịta ahụike ala anyị bụ na-adị n'aha mkpirisi bekee ekwupụtala njikere ha ịga mfanye aka n'ọkpọ malite n'abalị 10 nke ọnwa Ọgọst na-abịa abịa bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na agbala Tinubu si ya họpụta Jonathan dịka onye ode akwụkwọ otu United Nations. Anyị macha ime ọhịa ndị e nwere n'ala anyị ọ bụ ihe mere anyị ji na-akpọ ya ụgwọ ọbụla ka atọhapụ ya bụ ụmụ akwụkwọ na ndị nkụzi atọrọla atọrọ na kansụl ime obodo Orire nke steeti Ọyọ ka onye isi ala Tinubu kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ bụ ohere e nyere maka ịṅụ mmiri mere ka eji gbapụ mba Brazil na amamaka iko mba ụwa kụrụla ọnụ ka ọ dị ugbu a ka onye nkụzi egwuregwu bọọlụ mba Brazil bụ Carlo Ancelotti kwuru ọchịchị etiti na ndị omekome agaghị enwe ndakọrịta ntị ka onye isi ala Tinubu kwuru. Showore akpọọla oti onye oke aghụghọ n'ihi oke Ukwutukwu ego gọọmenti steeti Abia kwuru na ndị otu pati ọzọ ga-akwụrịrị tupu ha amanye bilibodu achunta vootu na steeti Abia. Ọ dị egwu. Showore wee mepee ọnụ kpọọ ya massive scammer. O ruru na tọnụ ndị nke ọzọ ha emefe iti ndị mekwara 40 ndị mekwara iwela otisi ya ma achọghị dị mpekele ego ndị a oti amaka ihe ya amaka ihe 200 mi ababela wata tupu gị were bilibodu otu a si ọwụ Jagaban si ọwụ Peter Obi nwaanyị ha otu ga-ejikwa na ọ gakwa na-eme ebe a bịara bịale pati APC si iji zụta fọm 100,000 for form onye isi ala 100 million 100 million 100 million 100 Chineke asa 100,000 m ka ga-akpọ 100 adị ego ime ego ndị amasta baby ọchịchị etiti na ndị omekome agaghị enwe ndakọrịta ntị ka onye isi ala Tinubu kwuru ama mme na-aghọta o kwuola ya hoo taa na ọchịchị etiti Naijiria na ndị omekome agaghị enwe ndakọrịta ntị n'ihe dị otu ahụ adịghị na onye ọbụla na-eche na ọchịchị etiti Naijiria ga-emecha ha na ndị omekome ha na ndị oyi ọha egwu terọrist dialogue wa onye ahụ teta n'ụra na ihe dị otu ahụ adịghị. Onye nkụzi egwuregwu bọọlụ mba Brazil Carlo Ancelotti apụtala kwuo na ọ bụ ohere e nyere maka ịṅụ mmiri water break e nyere maka ịṅụ mmiri dịka a na-agba amamaka egwuregwu bọọlụ mba ụwa na ọ bụ ihe mere eji gbapụ mba Brazil na amamaka iko mba ụwa kụrụla ọnụ ka ọ dị ugbu a na ọ bụ dịka a gachara ịṅụ mmiri mere isi ji kọwasịa ya emeche njin mebiri bọọlụ na ekwesịrị a na-agba bọọlụ ahapụ bọọlụ ahụ ya na-efulu oyi na ịṅụ mmiri a na-eme nnọọ ihe anyị yasịa
na ihe mere eji gbapụ ha ịma akụgbuo gị na ọgụ gị yawa mvọ ọ dị egwu otu jikọtara ndị dọkịta ahụike ala anyị bụ NADI n'aha mkpirisi bekee ekwupụtala njikere ha ịga mfanye aka n'ọkpọ malite n'abalị 10 nke ọnwa Ọgọst na-abịa ama mme na aghọta ndị agakwala mfanye aka n'ọkpọ ịhụna n'otu health ndị mmadụ dị ha bịakwa bịa ga mfanye uche ihukwara udu mmiri a ka otu ndị mmadụ si debewechi ihu biko NADI enwekwa ihe a ga-emesi gọọmenti mee ngwa ngwa ekwehụna uche enweghị onye ọbụla INEC na-akwado na ntuliaka elu afọ 2027 ka Peter kwuru uche ihe a ka a na-agwa anyị nwe onye a ga-akwado amabela aghọta o wee bụrụ ya akpụrụ ya ha aghọta ike gwọrọ gege apụtala kọwa na ọ bụ iji mara ihe ndị mmadụ ga-ekwu mere ka o ji gbaa akwụkwọ na ọ bụ iji mara kene reaction ndị mmadụ mere o ji gaa mee gịnị gbaa akwụkwọ ọ na-achịkọwa na ọwa ụrị he go explain ya o bidokwalanụ gege ebidobe enyewa nkọwa ndị na-ekpede ekpere na alụmdi na nwunye na ọ ga-agbasa amabe na awata masị ka ihe ha ji ekpekwa n'udo ekpere ka alụmdi na nwunye ka dị fresh digodi ni aka na honeymoon gị na-ekpere ekpere mgbasa ọ dị egwu ka ọ dị nwaanyị ọma ya bụ ndị oyi ọha egwu terọrist tọrọla mmadụ dị 176 176 persons na kansụl ime obodo Kayama nke steeti Kwara apụtala ya egwu ma kpuo ya ha na ọ bụrụ ma ndị obodo ahụ ha tọrọla onye ha gaa n'ihu jụ imezu ihe ndị ha gbara ha sị ha mee na ha ga-ele ụmụ nwaanyị mara mma n'etiti ụmụ nwaanyị ndị ahụ ha tọrọla atọrọ lụwa ha Chineke lee ndị nke ọzọ gbukọọ ha uche akwehụna obodo anyị nọzi n'ime amami na aghọta ebe anyị uche ya na-ekwu 176 people ka a tọrọ ihe ahụ uche abịa lezie ndị a họrọ ndị ka a na-ahọrọ bịa gbuo ndị uche nwere ihe ị na-aghọta ịma ikekwa ọtụtụ ndị na-ege ntị amaghị na ihe dị otu adị mana a tọrọla mmadụ dị 176 ha ka nọ n'aka ndị tọrọ na Kwara ọ na ha eme na 6 months ugbu a lekwana Kwara azụ ụlọ nga Kwara hie ike agwụla ka ọ dị ahụ na ndị bi na steeti Delta dịka ha na-eku mmanụ ụgbọala n'otu ụgbọala okwuta nke ọwụ dara n'otu ebe ọwa ma dịka City Gate bụ nke dị na Asaba ị gaa na Facebook anyị ị ga-ahụ ihe onyonyo ahụ ebe ndị nne ndị kpọrọ onwe ha ndị nne ndị nna ndị kpọrọ onwe ha ndị nna ndị ntorobịa ụmụaka nọ na-agbakeri ala na-ekukwa ya n'ike were ndị midia anyị biko gbalịanụ tinyere ha ihe onyonyo vidio ahụ ka ha nwee ike kirie ya ha eburu efere bọket gbogbotigbo bezin ị gaa na lee ya na Facebook anyị na ụtụtụ a ya bụ ụgbọala okwuta nka bụ mmanụ ụgbọala ọ na-agụsịsị mmanụ ụgbọala ha ga ebe ahụ na-ekuru ya onye nke ọzọ ewere fonu na-eme ha vidio na-ekwu isi happening live na-ele barbecue ebe barbecue na-ekwu isi happening live maka na ihe a na ihe mmanụ ụgbọala a na-ekwu o nwere ala ka o si metụfu m otu ntabi anya ọ bụ otu gịnị ntabi anya ama m na ọ na-aghọta ihe a o nwere ọtụtụ ndị na-egekwa anyị ntị n'ụtụtụ a ịnụchakwa ihe a niile anyị na-ekwu onwe ikpe ka mmanụ ụgbọala ukwu bụ mmanụ ụgbọala pụta nka sikwado ugbu a ị ga-ekwukwa enwe ndị na-ebucha baro ha eruo ihe galọn line ya ọp ekwu ikuku ọ dị ego mana ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute ka ọ dịla anya la akwụkwọ akụkọ Daily Post onye bụbu onye minista na-ahụ maka ego n'ala anyị n'oge ọchịchị Babangida bụ Alhaji Abubakar Alhaji arajiela egbu bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na o nweghị ọsọ ọbụla m ga-agbara ihe ịma aka bụkwanụ nke m zutere mgbe m batara n'ọkwa ọchịchị ka Tinubu kwuru. Otu pati African Democratic Congress bụ ADC
agbọọla ka mmiri ọkụ n'ihi oke ego gọọmenti steeti Abia makunyere dịka ego ndị na-azọ ọkwa ọchịchị ga-akwụrịrị tupu ha eme achụnta vootu na steeti ahụ. Ụlọ elu a ka na-arụ arụ na steeti Sokoto adọjirila daa gbirigidim bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aka kparala otu nwoke ọbụ na steeti Abia bụ onye akụkọ ọkọrọ na o ji abụbara isi mmadụ fọjuo n'ime ite ma bukpuo ya n'ime ụlọ ya. Kedu ebe m ga-enweta otu narị nde naira na nde naira 50 bụ 150 million naira m ga-eji amanye bilibodu na steeti Abia ka onye ga-eji ọkọlọtọ otu pati AAC azọkwa gọvanọ steeti Abia bụ Doris Ogala ji oke olu jụọ n'ajụjụ. Ọ dị egwu. Ntọrọ atọrọla ụmụ akwụkwọ na steeti Ọyọ. Anyị gbara ndị oyi ọha egwu terọrist tọrọla ndị a na peni ma ọ bụ afọ na anyị agaghị enye ha ka onye isi ala Tinubu kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị niile ga-eso azọkwa gọvanọ steeti Ọshụn ebinye n'aka n'akpụkpọ mkpekọrịta udo Peace Accord dịka a gaji ime ntụliaka elu gọvanọ steeti Ọshụn n'abalị 15 nke ọnwa Ọgọst na-abịa abịa. Uche ịma na ebelebe ga-egbuda dị APC ekwechirila. Look at you. Then Adeleke elekwa na nọrọkwa na ogbe nke ya kwechiri. Look at you. No ya ọ ga-continue. Ime ihe mere na nso nso a eji m n'aka na onwe na ka m sikwa rụtụ ya aka onye ode akwụkwọ nye gọọmenti steeti Ọshụn bụ nwa amadi aha ya bụ Teslim akụkọ ọkọrọ allegedly na ọ gara aga were ego zụkọrọ vootu. Ndị uwe ojii steeti Ọshụn aga n'ebe obi ga-aka ka egbepe nwụrụ ya. Adeleke agbaka so gịnị ka o mere unu ji anwụchi ya na agba agụ ndị uwe ojii kpara na ọ dị illegal ha na-anwụchi ya n'ụdị ole. Ndị uwe ojii wee na-akọwa na mgbe ha sachiri ime ụlọ nwoke a ha hụrụ ọtụtụ mpekele eji atụ vootu bụ voters card. Ekpesịrị ịhụ ya n'ụlọ ya. Ọtụtụ voters card ekpesịrị ịhụ ya n'ụlọ ya. Ha hụrụ igwe printa photocopy machine ọtụtụ ihe ndị dịgasị gị n'iche iche mana n'ụbọchị ụnyaahụ ka akụkọ nọkwa wee dapụta na atọhapụla nwa amadi a. Adeleke wee nye ndị ọrụ nchekwa serious warning na ha gbado anya o ha gbado anya o. Ama m na aghọta ebe anyị na-aga. Ọ na-ejiwele ịhụrụ ntụliaka elu 2027 ị ga-eke ezigbo nnọọ ajị n'ume ị ga-eke uche ịma ha gwara anyị agwa na politics is not your mate. Ama m na aghọta gọvanọ steeti Imo bụ ọnwa Oyoko kwuru ya plump and the plan. O kwuru ya plump and the plan ka m hapụ ịtabi ire n'ụtụtụ na anaghị eji ego eretere n'ala eme ndọrọ ndọrọ ọchịchị na ọ na-abịa stroke. Anaghị eji ego nwata akwụkwọ ego ị ga-eji akpọ ụgbọ ụlọ akwụkwọ eme politics. Anaghị eji ego agbazirila agbaziri eme politics na ọ na-abịa stroke. Thank you. Uche ọ bịakwara na gọvanọ anyị kwuru ya hoha n'ụzọ oge ịda anya amamela agwata ife anya n'aka wee bụrụ ya ike gwọrọ. N'ụbọchị ụnyaahụ n'ihe omume anyị bụ ụwa dị egwu ka anyị nọ wetere gị akụkọ na otu nwoke ọwa aha ya bụ Emeka na steeti Abia aka ndị uwe ojii akparala ya bụ onye ji akpa isi. Ndị midia anyị biko chọọnụ vidio ahụ anyị gosikwara n'ụbọchị ụnyaahụ tinyere ọha na eze ka ha hụ Emeka a na-ekwu okwu ya. Very innocent here. Ebaba ndị uwe ojii anwụchiela ya bụ onye gara kpokọrọ abụbara isi ndị mmadụ fọjuo ya n'ite ọkụ. Uche ma nga jụtọ m n'anya ajụrụ ya ya okwetesi bugbuo ya n'ime ụlọ ya bute ihe ndị ọzọ nọ n'ime iko ihe ọkụ ahụ.
amaghị ma ndị midia anya ga-enweta vidio ahụ tinyere ụnụ ka unu nwee ike hụ Emeka a na-ekwu okwu ya akụkọ wee na-akọ na Emeka a na-ekwu okwu ya ọkpụọ gị isi ebe a dadara m ka ọwọ ọma ihe ọ na-eme ọma isi akpụ mekwara na ọtụtụ ndị mmadụ ji aga na-eme gịnị agbapụ ya aka ahịa mere ọtụtụ ndị mmadụ ji aga agbapụ ya aka ahịa mana ha amaghị na ọ na-abụ ọkpụcha ahịa isi ya ewere azịza otu a zakọrọ ntutu ha kponye ya n'ite ọkụ ya bukpuo ya n'ime ụlọ ya mere nji asị ngawa ịkpụ isi na nke ogbu a azịza ka m ji aga don't worry gaa zụta baba leenụ ya na Facebook anyị klipa weta m akpụwa gị isi akpụla m isi Delilah Oh my God! I want to help your life. I want to help your life. Kedu onye kpụrụ isi na Bible? Uche. Ngwa gwa iji kpọọ nwoke a Delilah. Ọ bụrụ Delilah ka wee bụrụ ya ike gwọrọ nwanne. Ị gaa na Facebook anyị ga-ịhụ ya bụ Emeka a na-ekwu okwu ya ga-ịhụ ya ị ga-ahụkwa staịlụ isi ọ kpụrụ iji wee gwa gị na ọ ma ihe ọ na-eme mana ka ọ dị aka akparala ya nke a bụ iji wee gwa gị na ụjọ dị mere o ji wee dị mkpa ị na-anyụ na nke ọnyụnyụ ị na-etula nke otutu mana ebe ị na-atụfu ya ọ dị oke mkpa obodo bụ igwe ndị nọ ya n'ime abụrụ gịnị aga ka ọ dịla anyị la akụkọ Punch gezie ntị ndị uwe ojii steeti Ọshụn atọhapụla ya bụ onye ode akwụkwọ nye gọọmenti steeti Ọshụn bụ onye ha nwụchiri n'ihi ebubo iji ego azụ vootu bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ndọrọndọrọ ọchịchị ka na-ekpokọrọ PVC ndị mmadụ amaghịdị ihe a na-akọ ka INEC kwuru aka akparala otu nwoke ọwụ dị afọ 50 years na steeti Rivers maka imetọ obere ụmụaka abụọ kwụsị na ịdị na-arụ flyover na-enweghị isi na ọdụ ka onye isi ala Tinubu gwara ndị gọvanọ enwere n'ala anyị. Uche ọkụme nwere onye ga-arụcha ka onye ka abịa na-arụcha flyover onye ọzọ abịa kutuo ya onye ka arụcha arụgharị ihe ya ọzọ. Onye isi ala Tinubu si ndị gọvanọ enwere n'ala anyị ha kwụsị ịdị na-arụ flyover na-enweghị isi na ọdụ ama mme na-agwata ebe aja na-aga wee bụrụ ya mana nke a rụrụ na steeti ime ebe a magburu onwe ya nke a nwere isi nwa ọdụ wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị eleba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ na Ukwutukwu ego gọọmenti steeti Abia kwuru na ndị ndọrọndọrọ ọchịchị na steeti ahụ ga-akwụrịrị tupu ha amanye bilibodu ime achụnta vootu na steeti ahụ anyị wee na-ajụ gị sị nke a ọ dabara adaba kedu ihe ị nwere ikwu gbasara nke a ya bụrụ na ị nwere ọsịsa gawa na Facebook anyị chọwa ịkụ FM zibatara anyị ozi maọbụ gị zibatara anyị ozi na WhatsApp anyị lọghachie ya bụ dara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. Baby. Yes, honey. This is a matter that is reported at the station. He hired the services of somebody he called a soldier to eliminate his co-neighbor, Mr. Johnson Nkea, a native of Abia, Abia State. We recovered this thing in the room of this young man, and we asked him, what is it? He said it's his native port. So I don't understand. I want the whole world to see. He has confirmed that the thing is recovered in his room. Where did we recover this thing? Look up. Where did we recover this thing? Louder, be louder. In your house. This is the Nigerian Police, Abia State Command, CPS Omahia. The personnel of CPS Omahia recovered this thing in the room of this young man. Thank you very much. Umolege Azuahia, Uzubi, Umahia North local government area of Abia State. This is a matter that is reported at the station. He hired the services of somebody he called a soldier. Gelap, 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 gelap,
Happening live, fuel, oh. They know a tank, I don't. Are they come on, Ashaman? Happening live, fuel, oh. They know a tank, I don't. Are they come on, Ashaman?
anya pụọ kọde gịnị ka ị nwere ikwu gbasara ya bụ isiokwu anyị ji wee wụchaa n'ụtụtụ a Ukwutukwu ego gọọmenti steeti Abia kwuru na ndị ndọrọndọrọ ọchịchị na steeti ahụ ga-akwụrịrị tupu ha amanye bilibodu ime achụnta vootu na steeti ahụ. Asị onye ọbụla chọrọ ime achụnta vootu maka ọkwa onye isi ala ga-akwụ 200 million nke gọvanọ 150, nke seneti 150, nke ụlọ nnọchite anya ala anyị bụ House of Representatives abụrụ 50 mi, nke House of Assembly 20 million. Na wata anyị wee na-ajụ gị sị nke ọ dabara adaba onye ozizi Igbo na-ajụjụ ka mbịa ya bụrụ na ị nwere ọsịsa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 ma bụkwa 0707-454-1014 0707-454-1014. ị bọọla chi ye Bọlachi Odogwu na redio. ndewo Uche Clever ọnụ Abọdwell versus Clara nwoke ọcha. Ekelele nnu. ndewo Yes. This is my key calling you this beautiful morning. Anụkwala m Port Harcourt Road na-akpọ gị. Uche na ụka awafakwa n'ụtụtụ ị na ihe na-echile n'isi menene bụ ọrụ agbanwe ewetara ebe m na-ekwu ị na oti na ihe oti mere ịma nkwukwu ego ịma nwa onye mbụ Uche jọsọ flash aba ka mara ihe nchere ikwu achọ m ịkpa aha ịmarala ndị bidosiri ya enwere ndị mere ihe ịghọtara enwere ndị mere ya ịghọtara emepe ya emekwara mgbe otu chụga enwere ndị mere ya ịghọtara so if you do me I do you God no go best so for me ọ dị mma ka eji eji generate ala steeti gọọmenti ego Uchenna Uche ịhụnụ ya ọtụtụ ndị si na o generate ego ahụ na ọ ga-etinyekwa ya na akpọ ụlọ ọba ego. ime ihe mere ndị mmadụ ji ekwu ụdịrị okwu a bụ na ha hụ na ihe oti na-eme n'Abia. Thank you. I think onye mere ha ji na-eme ka statement ala. ị nụtụla na ahụrụ ka mma na nke onye eze mere wee bụrụ ya ị bọọla chi Ebolachi Uchenna Clever ọnụ ụtụtụ ọma Ebolachi nwoke ọma. a sị na afọ ya awụ omenala ebe ọ bụrụ ka ahụ ebe mmadụ nwere ike 100 million chichi gbaa fọm tiketi ọwụ 150 ka 2 million ọkọ ihe ọkọleji agba enwere m tụmaka ọla gị gbuo ya nkenke nọ mgbe anyị na-eme enyi enwere ofu enyi nwaanyị ọ bịara si mmiri ego ji eshiri mmiri so majụ si a were ego nga ya sọ 10,000 ka ọ were mgbe 10,000 ụnwụ ezigbote ego metie kpọọ bete magbakwa nkịta asọ onye ya mmadụ matara ọhụrụ bete ihe mezi m obi ọma wụ mgbe ọ gara ahịa azụta ihe ndị ọ na-eshi ọ zụrụ ite zọ ngaji zọ efere n'ihe niile so ebe ọ na o ga-emega ihe ahụrụ anya even 200 million is more. That makes 5 million. Ndewo, ya gazie. Mana a na-azọ eze azọ na Naịjirịa. Ndọrọndọrọ ọchịchị a na-azọ ya azọ. Ekaminse ọsọ Uche na Clara ụtụtụ ọma ọsị anyị wedo ọnụ anyị ahụ na nke gị Solomon Onyeka ọsọ ụtụtụ ọma the best couple in town aha gị Solomon Okafọ isi ọgba akụ mba itoolu na-ekiri anyị ahụ na nke gị Angel White ọsọ ụtụtụ ọma my people na Uche ihe ahụ oti mere na ọ masịrị gị ebe ha nwere ego ịla n'iyi ha wunye ya ebe ahụ beside na ọwa ego ha zunara anyị n'ohi ike gboro anyị ahụ na nke gị injinia Frank Uju ebelebesi amawụsa dị na Douglas ọsọ ụtụtụ ọma di na nwunye kachasị di na nwunye ndị ọzọ mma na steeti Imo na Alex Oti bụ onye ndọrọndọrọ ọchịchị Naịjirịa ha niile nwechara otu agba ọkwa na aghọta a na-egbukwa n'otu ndọrọndọrọ ọchịchị ofu obi ọkwa na n'iro na ekworo
n'ihe metụrụ ya bụ na ala eso oti katụ ha mma maka na ọ na-arụtụ ọrụ mmepe obodo na Soludo na gọvanọ steeti Imo ha na-amụ ọrụ n'ebe oti dị. Ọ sị Chineke mezie okwu anyị ahụ na nke gị obi ọ sị Uche na Clara ụtụtụ ọma na ọwụghị oti malitere ya na ị chere na ọ malitere na steeti Imo ebe a ama na weta mana ihe a na-ekwu okwu ya na ọ bụghị ọchịchị onye kwuo uche ya mana kama ihe esila na mmiri esila n'isi ma egene gbarụọ. Ị bọọla chi? Abọọla m ọgụ uche na Chiptara. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Ndewa. Ọwụ uche na-esi akwa akụmakpọ. Ahụ m mgbe ịkpọtụ. Okay. Ihe m nwere ikwu ihe otu mere dị mma. Ihe otu mere mma ebe ndị ọchịchị na-ewere ezigbo ego gbaa tiketi mee posta mee ihe niile ofu bibọd ahụ a na-amanye na icheke ya ego ole o buru ibu ego ahụ ọ manyere dị mma ha kwụọ ya onye na-achọghị ịkwụ ya mee ịchụnta vootu ya na online na Facebook. Thank you. Ndewo ya gaziri gị nọ. Ị bọọla chi? Ewo nke a kụchapụla ị ga-agbalị kpọghachitetu ka iwe nwee ike soro ibe gị tinye ọnụ n'okwu ọ n'ebe ahụ. Ebolachi Dagwe Ebube. Mụnụnụ. Clara Ezekpoga. Ebolachi. Igwepụta Uche aga tupu ọ lọta abịa ọzọ. Ndị ụmụ ọsọ nọ na-eche ya. Ka ọ ga-eri ụtara ji na ha ji emewe. Otu a. A ga-eri ụtara ji Uche. A ga-eri n'ụtara ji. Ọgwa anọ m ọgwa amụ. Onye dị na-ekwu bụ MC Chibeze Wakire. Okay. Echigbokwu bụ ha ji na-akpọ. Uche odebiri ahụ letiri biil ahụ na steeti Abia. Eletiri biil ndị ahụ na steeti Abia. Gọọmenti steeti Abia. Ọ mechiri ọfụma ọfụma. Ndewo. Ọ gara aga mma n'usoro Ukwutukwu. Okwutu ede paịpụ. Nke APC project ụdịka ọzọ bụ ọtụtụ $20 million. Ọ na-egbosipụta ihe ahụ ọ na-ndị steeti n'ime steeti Imo mere ha chere ha nwee the whole federation ebe ọbụla ọ dị oke dị na ha na-aga. So NSOP ya jisi ike bụ nke ahụ na-eme. Ndewo ya gaziere gị ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ o nwere onye anyị ga-akpọ n'ekwentị. Ị bọọla chi? Hello? I can hear you. Ị bọọla chi? Ihe ọ bụ Reverend Mrs. Uche Anọsike, Mommy Uche. Yes. Mommy Uche, happy birthday. Happy birthday. Thank you. Ka ọ dị ụwa niile na-anụ olu gị maka na ị na-ekwu okwu n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 ọ wee ebe anyị si na-akpọ gị n'ụtụtụ a Mommy Uche. Wow, that's great. O nwere ndị batara ndị ji ọsọ na ije gbabata n'ụlọ mgbasa ozi anyị ebe a si anyị kpọkene gị n'ekwentị wish gị happy birthday. Okay. Ịma maka ụmụnne atọ Adanne, Mommy Chika na Chiamaka, ịma ha? They are my siblings. Oh my God! Ka ọ dị Reverend inweta ihe ha dịrị ọ karịrị akarị ha si anyị jiri nwayọọ gụpụtara gị ya dịka ị na-emerube mmemme ncheta ọmụmụ gị n'ụbọchị taa. Sị today is indeed a joyful and a glorious day as we celebrate an amazing woman of God, a loving sister, devoted pastor, prayer warrior, and a true blessing to everyone around her. Amen. Happy Golden Jubilee to you, Reverend Mrs. Uche Anọsike. Onye a na-etu Mommy Uche. Aha ngwekwa Uche o. Ewo Mommy m. As you mark your 50th birthday, your life has been a shining example of God's grace, faithfulness, love, and the selfless service. Through your prayers, encouragement, and the wise counsel, you have touched countless lives and remained a source of strength and inspiration to your family and everyone privileged to know you. As you celebrate this remarkable milestone, we pray
that God will continue to preserve, strengthen, and richly bless you with divine health, long life, peace, greater anointing, overflowing joy, and uncommon favor. May your ministry continue to flourish, your light never grow dim, and may the Lord reward every sacrifice you have made with greater testimonies. Happy 50th birthday, Mommy Uche. Congratulations. Happy birthday. God bless you. Kedụkwana ihe ị nwere ịgwa Adanne, Mommy Chika na Chiamaka n'ụtụtụ a? Adanne is a wonderful woman. Okay. I ask God to keep keeping her for me and heal her completely. She will not be in that bed by this time next year. She will get up from that bed. And I thank God for Chika. She's a wonderful sister. She has been doing what a sister could not even do. I thank God for her life. May God protect and preserve her children and her family. Amen. And Chiamaka is my daughter. Chai. And everywhere, anywhere she is, may God keep remembering her. Amen. May God keep exalting her. May God keep promoting her. And her marriage is the next we are going to celebrate. In Jesus' name. Amen. God, Mommy Uche, ọkwa maka esi agba egwu maka na o nwere egwu anyị wepụtara anyị ga-akọrọ gị n'ụtụtụ a. Ana m ahụ gị enwere m anya ime mmụọ. Ya gazie ngwanụ, lee ya bụ egwu yọrịa ya n'uju ya, ya bụrụ na ị ka na-ege ntị Mommy Uche, lee egwu a ga-erie ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ nọrọkwa ebe ahụ agagharịla agagharị. Olu ọzọ ị ga-anụ ha bụ nke Clara na ndị ọbịa anyị agagharịkwala agagharị.